Yeah, bros. Don't leave me there, bro. No best. Over the love. Don't leave me there, bro. No. N'ezie ọ bụ ihe mwute na ihe ịgba anya mmiri n'ọnwụ nwanne anyị nwoke bụ John Paul aka Junior Pope, kachasị mgbe m kiriri ihe onyonyo ikpeazụ o mere. Ihe dị na ya wụ na ihe mee anyị nwa dị ndụ ga-atọ anya n'ala ka anyị mara ihe anyị ga-amụta n'ihe ahụ merenụ. Ihe anyị ga-amụta bụ maka ndị dị ndụ, ọ bụrụzi maka ndị nwụrụ anwụ. Anyị na-asị ka Chineke kasie ezinụlọ niile ndị ụmụ ha maọbụ ikwu na ibe ha so na ihe mberede a merenụ. Ka m rụtụ aka ihe one ma one anyị ga-esi na ya mụta ihe n'ihe onyonyo n'ihe a merenụ. Maka mkpa ọ dị wụ na ihe mee atọ ya na mara ihe a ga-amụta na ya iji gbochie ihe ahụ imekwe onye ọzọ. Igbo na-asị na anaghị ekwu okwu ọjọọ gbasara onye nwụrụ anwụ. Ihe m bịara ikwu abụghị okwu ọjọọ, abịakwara m ito onye ọbụla ụta, kama na abịara m ịrụpụta aka ihe anyị ga-amụta n'ihe a merenụ iji gbochie ime onye ọzọ. Na mbụ, o kwesịrị mmadụ na-abanye n'ụgbọ, a na-enwe ihe ndị oyibo na-akpọ life jacket. Ekwesịrị ka mmadụ yiri ya, maka na onye chi na-azọ onwe ya, onye Chineke na-azọ onwe ya. Ị ga-eme nke ị kwesịrị ime, rapụziara Chukwu. Eyighị life jacket. Nke abụọ, ekwesịrị inwe ndị ma egwu mmiri, nke ndị oyibo na-akpọ divers. Ha kwesịrị iso ha n'ụgbọ mmiri ahụ. Ịma na enweghị divers so ha n'ụgbọ mmiri ahụ adịghị ama Ọnịcha gwara Obosi. Ihe a wụ ihe abụọ dị mkpa na o kwesịrị na emere. Nke atọ mụnwa na-ene anya na ya wụ na mmadụ nọ n'ụgbọ mmiri, ị kwesịrị ka ị nọrọ ike nkwụcha. Ndị oyibo na-asị be at alert, because ọ na mmiri ka anọ. Onye na-akwọ ụgbọ mmiri ahụ mbụ nwata nwoke kpu ugo anya white, uche ya adịchahụ, maka na ọ dị distracted mgbe ọ na-ene nwa amadi bụ John Paul ka ọ na-eme ihe onyonyo. Ọ nọ na-eme isi ya ka isi ya pụta. Ya wụrụ ihe mmụta nyere anyị. E nwere oge maka ihe niile. Oge ifles, oge ime ihe onyonyo, oge maka na ọ bụrụ na uche ya dị 100%, ọ ga-afụ mgbe ụgbọ nke na-abịanụ nke ya na aja amụrụ, ọ ga-afụ mgbe ụgbọ ahụ ka nọ ote aka wee mara ihe o kwesịrị ịnya. Anaghị m atụ onye ọbụla ụta, kama ihe m na-ekwu ihe anyị ga-amụta n'ihe a maka ndị dị ndụ. Ọzọkwa dị ka ibe ya bụ na ịbịa ịbanye n'ụgbọ mmiri, ị ga-ajụ ọ bụrụ na ị bụ onye na-abakarị ụgbọ mmiri, ị ga-amanụ mmadụ one ụgbọ anụnwa kwesịrị ibu. O bukarịa one ahụ o kwesịrị ibu, biko rituo, esone ha n'ụgbọ ahụ. Mee mkpọtụ ka a mara na ịma right gị, mara one kwesịrị ibu, maka na ọ dị dangerous ibu karịa one kwesịrị. Ana m anụ na ụgbọ mmiri ahụ ha banyere na ha ruchara 15 ebe ụgbọ ahụ ka kwesịrị ibu ma 6 ma 7, ha ebu karịa.
overloading on the boat. A boat that was supposed to carry 6 persons, including the driver and then the divers, was carrying 16 persons. There was a heavy overload. Entertain you live and direct on River Niger. Whoa. Oh. This one that they hit under. You don't go fast, have you? Swag Nation, the line. Oh, my test I don't come out. I'm not joking. The risk we take to entertain you. I am begging the captain that I'm the only child and I have 3 boys. I will raise them. Yes, so Captain, God bless you. He don't come down with the speed. Yes.